bịa n'ahịa mgbuka dị na Nnewi ya bụ Old Motor Spare Parts mgbuka Nnewi emego ngagharị mgbali iru nyere atụmatụ mkpachi mmegide na mkpagbu eji ndị ọrụ nchekwa eme nakwazi akọwa ka esi wee lụọ ọrụ si n'aka onye chịburu ha Maazị Chinedu Enyeribe. Ha bụ si ọkọlọtọ edere ihe dị iche iche n'ime wee mee ngagharị malite n'ọdụ ahịa ha nwa ruo n'ogige ndị uwe ojii dị na Nnewi bịa ebe ha kwuru na akpọgo ụfọdụ n'ime ha gechie ha na-ajụghị ha ajụjụ ọbụla. Joseph Egbeọcha jelu nụta akụkọ a wee weta ya gere ka o si wee kọọ. Ka ọ na-agwa ABS okwu ka onye ria kọmanda ụlọọrụ ndị uwe ojii mpaghara ebe ahụ gwachara ha okwu ka onye caretaker committee chairman nke ya bụ ahịa bụ Evangelist Raphael Nwufo nọrọ ebubo na Maazị Enyeribe bụ onye arụpụtara ka ọ nọ n'ọkwa afọ 3 mana tupu afọ 3 ahụ abịa n'isi njedebe o mere ka emegharịa iwu na-achịkwa ya bụ ahịa nke meziri ka ọ nwee ike ịnọkwu otu afọ n'iru ebe emechaziri ọ gaa n'iru rọgide n'ọkwa ọchịchị ihe ruru arọ 7. Ọ kọwara na mgbe onye ji ọkwa President General nke Anambra State Market Traders Association ASMATA bụ onye akpọtụrụ maka ya bụ ihe na-eme na ya bụ ahịa, ọ kọwara na aka ya adịghị maka ya bụ abụramagwa ya bụ nwa amadi a na-ebo ebubo nke meziri ndị ahịa jiri kpọọ ganigani napụ ya oche ọkwa ọchịchị ọ nọ na ya, nke meziri ka ya bụ nwa amadi bụ Maazị Enyeribe weziere ndị ọrụ uwe ojii nakwa ndị ọrụ nchekwa ndị ọzọ na-ebusozi ndị otu ha agha. Na ntụnye nke ya, Maazị Chukwudi Mbaebie, Patrick Okonkwo, Emeka Okposi nakwa Chukwukwado Emerebe kọkwara na ebubo ahụ a na-ebo ya bụ nwa amadi bụ nke bụ eziokwu ma gbakwunye n'ụzọ pụrụ iche na ya bụ Maazị Enyeribe bụ onye ji ndị ọrụ nche wee na-emekpa ndị ya na a na-azụkọ ahịa na ya bụ afịa arụ. Ndị ọzọ kwuru okwu na ya bụ ọgbakọ gụnyere Maazị Paul Agaba, Mmadụ Abụchi Ọdịmegwu, Ebubechukwu Udegbuna nakwa Ugochukwu Ndubuisi soro kpọọ oku ka ndị ọ dị n'aka ọkachasị gọọmenti Anambra steeti gbata ọsọ enyemaka iji hụ na agaghị n'iru nwee ọnọdụ ọgbaghara ga-akwada udo nakwa iwu na ya bụ ahịa. Mgbe ABS kpọtụrụ Maazị Enyeribe bụ onye kọwakwara onwe ya dịka onye ji ọkwa caretaker committee chairman nke ya bụ ahịa, ọ kọwara na ebubo niile eboro ya bụ asị ma kọwaa na ọ bụ ndị nwere agụụ irigoro n'ọkwa ọchịchị bụ ndị goro ndị mmadụ ka ha kpọọ ganigani megide ya ebe ha kpagoro nkata ma tie ya ihe na ya bụ ahịa. Ọ kọwara na ọ bụ gọọmenti Anambra steeti gwara ya ka ọ gaa n'iru nọrọ n'ọkwa ọchịchị n'ihi ezi ọrụ ọ na-arụ na ya bụ ahịa. N'agbanyeghị ihe esemokwu dị n'etiti otu na-aba, ha na-akpọrọ gọọmenti oku ka ọ gbaa mbọ nebanye anya na mkpamkpa mbize na-akpa na ya bụ ahịa bụ nke rigoro ọtụtụ ọdụ ahịa na ya bụ ahịa bụ ndị ga-enwe ike tụtara gọọmenti ego maka mmepe obodo. Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.